Asụsụ Igbo amaka. Achọrọ m ịgwa gị, ọ bụrụ na ị bụ mama na-akwado ịmụ ụmụ, na-akwado ibido ezinụlọ ọfụụ dịka nwaafọ Igbo, kedu ka ị ga-esi wee mee ka ụmụ gị na-asụ Igbo ọfụma? Ọ dị ezigbo mkpa maka na asụsụ anyị na-anazi ana. Ya ka m ji bịa na nke ụbọchị taa. Let our children learn how to speak our language. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ọ dị ọtụtụ ihe dị iche iche ị ga-eme ga-eme ka ụmụaka na-asụ asụsụ Igbo. Nke mbụ bụ na ị ga-akaba arụ na-asụ asụsụ anyị n'ezinụlọ gị. Ị mụta nwa, were asụsụ Igbo na-agwa ya okwu. Asụzinalụ nwa a Bekee, sụwa asụsụ Igbo. Gị na di gị na-akpa nkata, unu a na-asụ Igbo, mana ị chọzie ịgwa nwa ị mụrụ amụ okwu, ị sụọla ya Bekee. Ọ dị mma? Ka anyị nebanye ya bụ ihe anya ka ọ baala anyị uru. Ọ baala onye iru, ọ baala onye azụ. Nke ụbọchị taa, ọ bụrụ na ị mụọ nwa maọbụ na ụmụ gị ka pere mpe, bido taa. A sị na osita dị mma, o bido gboo. Ihe ị ga na-eme bụ ịsụọ asụsụ gị na di gị na-akpa nkata, ime ndị sure ịgbado anya fụ na ihe a na-asụ bụ asụsụ Igbo. Ị chọọ ịgwa nwa okwu, ị gwa ya n'asụsụ Igbo. A sị na ya come here, bịa ebe a. Ị sị na ya do you want water? Ị chọrọ ịṅụ mmiri? Ihe a ka ị ga na-eme. Mgbe na-adịghị anya, ịfụ na ụmụazị a ga na-asụ, ụmụntakịrị a ga na-asụ Igbo na-esepụghị ọnụ. Ọ bụrụ na mmadụ bịa na be gị, ọ bụ ha na onye ahụ bụ onye Igbo, bụ onye Igbo a tozuru etozu, ekwekwana ka ha na-asụrụ ụmụazị a Bekee. Gwa ha na ihe a na-asụ n'ime ụlọ a bụ asụsụ Igbo. Ọ ga-abụ ezigbo ntụziaka. Onye ọbụla bata be gị ga-ama na ihe a na-asụ na be gị bụ asụsụ Igbo, na ada asụ Bekee n'ime ụlọ a. Ọ iwu mbụ. Sọsọ ma ọ bụ na onye ahụ abụrụ onye Igbo. Mana ọ bụkwa na onye ahụ bụ onye Igbo, ekwekwana ka ha mebie ụmụazị a n'ịsụ asụsụ sụpịrị sụpịrị, asụsụ ndị mba ọzọ. I luo na ala Bekee, enwero onye na-asụrụ ụmụ ya asụsụ Igbo. Ihe ha na-asụ bụ asụsụ ha, maka na oyibo bụ asụsụ ha. Ọnya bụ their mother tongue. Ka anyị ghara idufezi ụmụazị anyị ụzọ, onye ahụ jewe akwụkwọ, ọmụta asụsụ Bekee. Ọnya ka iji akwụ ụgwọ akwụkwọ. Ọ bụrụ ịkwụcha ụgwọ akwụkwọ ka onye nkụzi kụziere nwa gị Bekee, ị bịakwa n'ụlọ, ị na-asụkwa asụsụ Bekee. Tụlee ya bụ ihe ka mmalụ ma ọ dị mma. Kedụzi ihe iji akwụ ụgwọ akwụkwọ? Kedụzi uru ọ bara na ị kwụrụ ụgwọ akwụkwọ? Ihe iji kwụ ụgwọ akwụkwọ bụ ka eme gịnị? Ka e nwee ike kụziere ụmụazị a asụsụ ihe ndị ọzọ na-ada abụrụ ihe ị na-akụziri ha n'ụlọ. Ihe na ihe izizi nwatakịrị na-amụta bụ asụsụ ọnụ nne ya maọbụ ọnụ nna ya. Ọ bụrụ na ime nke a, ị ga-afụ na mgbe na-adịghị anya, ihe nwa gị ga na-asụ bụ asụsụ Igbo, and inye ya iwu na ị chọrọ ka a na-asụ asụsụ Bekee n'ime ụlọ a. Ihe a na-agwa gị bụ ihe na-arụ ọrụ, maka na ma ndị bi ala Igbo ma ndị bi na ana ndị ọzọ na-abụ onye mụta ha anụ nwa, asị sụgharị oyibo. Maka gịnị? Ọ jọgburu udene sigbuo nkakwụ. Ọ bụrụ na anyị bido mewe ya taa, ọ ga-abara anyị uru. Ọ baala onye iru, ọ baala onye azụ, maka na amara echi. Asụsụ anyị na-anazi ana, omenala anyị na-anazi ana. Kedu ihe bụ omenala? Omenala abụrọ mgbe iji ebe nwa dibịa gwọta ọgwụ. Omenala bụ ihe eji marụ ndị. Omenala bụ ka ndị si asụ asụsụ. Omenala bụ ka ndị si eyi akwa, ka ndị si eji ejije. Omenala bụ ihe ihe nri ndị na-esi, nri ha na-eri, kedu ụdị nri ha na-eri, kedu ụdị asụ ha na-asụ, kedu ụdị akwa ha na-eyi. Ihe a bụ omenala. Ijezi be nwa dibịa maọbụ mezie omenala ndị ọzọ bụ ekpemekpe, that is etu isi ekperu chi gị. Nke a dị iche na omenala. Omenala bụ ihe eji marụ ndị. Ị sụọ asụsụ, amara ebe i si, ọ nya bụ omenala gị. I kwuo okwu, amara ebe i si, ọ nya bụ omenala gị. Ka anyị hapụkwa ihe anyị na-eme. Ndị ọcha ma nnọkọta bịa n'ala Igbo sụọ asụsụ Igbo ha ma ọ bụ n'ebe ọbụla ha nọ. Kedu ihe anyị ji enwemizi ndị na-abụrọ ndị be anyị? Ọ ka omenala anyị na chekwaa n'echiche maka ihe a m na-ekwu. Ọ bụrụ na ị chọọ ịkụziri ụmụ gị Igbo, ị bịakwute m ka m gwa gị ka a ga-esi mee ya ka ọ gaa ọfụma. Ị fụ na mgbe na-adịghị anya, ụmụntakịrị a ga na-asụ Igbo na-esepụghị ọnụ. Ị ga na-enwe aṅụrị maka na ị nụ ka ụmụaka a na-asụ Igbo, na-asụ ya ọfụma, ọ na-enye gị obi aṅụrị maka na ị na-asụ Igbo, na-asụ Igbo mma mma. Ị fụ onye Igbo ibe gị, ị sụọla Igbo, nwee aṅụrị. Ị fụ onye ọzọ n'ebe nwatakịrị, onye ọbụla nọrọ ebe ọ nọ, i jegodi na mba ọzọ nụ ka onye Igbo sụrụ Igbo, i nwee aṅụrị na ị fụ nwanne gị. Kedụzi ihe mere na ị ma nkụziri nwatakịrị ị mụrụ amụ asụsụ Igbo? Ka anyị nebara okwu anya ka ọ baara anyị uru. Binye aka n'akwụkwọ a. If you have not subscribed, please kindly subscribe. Let's learn Igbo language together. Ka emesịa.